Eziagulu Aguleri na kansụl Anambra East emerubego mmemme olili ọnwa Asaa bụrụ oge ha ji akwalite ngosi omenala ha n'ụdị ndị ụdị dị iche iche ma wee weta udo na mmekọrịta na iri nwanne nyere ndị obodo na ndị Aguleri niile n'Ọyọ. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudi wetara anyị akụkọ. Eze obodo Aguleri bụ Igwe Michael Idigo mgbe o mere mmemme iwe ojii na oge mmemme ahụ bụ onye kenere Chukwu ma kpekwa ekpere maka udo, agamniru na nghọta onwe nyegere obodo Aguleri, nke o mekwere ka amata na mmemme ahụ bụ nke a na-eme ka Aguleri wachara ji ọhụụ, bụkwara nnukwu mmemme nke obodo Eziagulu. Onye bụ Obi Eziagulu Chinedu Emeka kọwara na mmemme ahụ bụ nke pụrụ iche, bụrụ oge eji enye Chukwu ekene maka ọmụmụ ọkacha na ịmụ nwa nwoke. Otu nnukwu onye na obodo ahụ bụ Chief Willie Okafọ bụ onye mere ka amata na mmemme ahụ abụrụ ikpere arụsị, mana ọ bụ nnukwu mmemme nke obodo Eziagulu nke nna rapụ ma lukwe ugbu a. Onye bụ onye isi oche nke obodo ahụ bụ Maazị Michael Obika yanakwa onye soro wee hazie ọnọdụ mmemme ahụ nke ahụ a bụ Maazị Vincent Akora kwusiri ike na mgbe gboo mmemme ahụ bụ nke eji ezu ike akọmọlụ, bụkwara oge eji enye Chukwu ekene maka ngọzi ya. Site na Eziagulu, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.